Hey, unu anụkwara na ndị Udonachi ejegokwanụ wee jide one popular pastor ama n'ala Igbo. Ya bụ ife abụlọkwa na obere ife na ka ọ dị kịta anụnwa na-ebidogokwanụ wee kpụba ndị pastọ na ọ bụlọkwa so ndị dibịa na ndị eze nwaanyị na ya bụ ife esogokwa wee metụta ndị pastọ. Unu ya bịakwa ka unu nụrụ n'ọnụ Ezeugo na ọ bụlọkwa m ụkọrọ nke bụ na ndị mmadụ nọzi n'ihu akwụkwọ wee na-atụ aka na-asị ọ na-abụ n'odumeje. Unu makwa na mgbe Charinwa Mgbafọ banyere n'ọchịchị n'okwu odumeje ka o ji wee bido ọrụ ndị pastọ na ọrụ ndị dibịa, nke bụ na ya bụ ife emechazielu wee tọọnụgharịzie o wee bụrụ ndị dibịa na ndị eze nwaanyị ka ọ na-achụgharịzi na ka o si gbatakwuru kịta na-asịkwa na ya bụ ife na osogokwa wee metụ ndị pastọ. Ọ bụrụkwa na ị nọ na Anambra steeti na-alụ ọrụ dibịa na-alụ ọrụ eze nwaanyị na-alụ ọrụ pastọ, ọ kakwọrụghị mma na iji kịta wee chọọ weegu ka ị ghara ịnọkwa n'ime ụlọ nga Charinwa Mgbafọ wee chịchaa sekọnd tenọ ọ na-achị. Unu ya egekwa n'ọnụ Ezeugo na ọ bụrụkwa m ụkọrọ ife ọkọkwa ka m wetara unu. A popular pastor in the southeast has been arrested. Ịghọtago ndị otu Mathias nwee na-aṅụrị kịta ịma na ote n'unu kwuwere apịala awọsị pịalụ mbala. A very popular pastor ya wee nụ afa ye ikpuchi aka na ntị has been arrested. The video is coming. I'm releasing the video very soon. Aka na abụ ahụ go ya otu. Ịghọtago egwu o metalụ woli isi ya buru pastọ ya mkpa afa ye ihe ekpuchi aka na ntị tie mkpu. Ịghọtago agwara unu onye ọna na-eme ife ọjọọ, onye ọna na-eme ife dara iwu, ebe ọnwụ na izolo onwe gị ọsọkwa ụzọ onwe unu omenala, ọsọkwa obulu Baịbụl, ọsọkwa ụzọ kpuo onwe unu ụka iwu na aka ya akpara ụgwọ. The video is loading. The video is even more funnier than nke mmụọ mmiri afụrụ anya. Ịghọtago the video is even more funnier than mmụọ mmiri afụrụ anya. Ịma na a na-ekwu ndị ụfọdụ unu emezina iche ịza awọ, iche ịza akpa zaa akpa, iche ịza kolu zaa kolu karịa mmadụ ịza akpa kolu. Iche iwu nwa dibịa wụrụ nwa dibịa, eche iwu pastọ wụrụ pastọ karịa mmadụ iji ofu aka buru Baịbụl wụrụ aka nke ọzọ chịrị ọgwụ n'ọfọ. Ịghọtago eche ịza akpa zaa akpa, eche ịza kolu zaa kolu. The same mmiri iziri video nke mmụọ mmiri afụrụ anya mmeri izikwa video nke pasta ka iwee fụ na enweghị ife dọka selective justice system na Nigeria. Enwekwara yo but ndị dọka ihe ensure na enweghị ife dọka sacred, onweghị onye dị sacred na this fight a na-eme. Ịghọtago I will release his name and I will release the video ka ịgbala anya Christmas ka nya ka ịfụ ka iwole anya fụ ebe n'ebe ndị a na-egbu. Ịghọtago ekwu nnọọ a pastor. Ịghọtago ekwu nnọọ a pastor ọnọdụ ka nnọkọta afụ nwa dibịa ji Baịbụl, nwa dibịa ọhụrụ na mfụlụ ji Baịbụl wee na-eme in the guise abụlọ pastor ka ọwụ ife ọwụ nwa dibịa the same thing ka ọwụkwa with pastor ọwụ na mfụkwalụ bụ Baịbụl wee na-eme ife a. Ịghọtago nwa dibịa pastor ọwụ na mfụrụ bụkwa Baịbụl mana ọ na-ejekwa agwụlọ ọgwụ eje eburu ite eje eburu ife a. Ọ bụrụkwa pastor ka ọwụ ife ọwụ nwa dibịa. You can either be a pastor na-akpọ onye abi n'eluigwe ọ na-ewu nwa dibịa na-akpọ ndị ana. Ezigbo dibịa ọ na-akpọ ndị ana ọgwụ ndị a na-eje ebute ọgwụ ebunata alụsị akpakara dị ngwo ma ebunata na ala Igbo. I will never stop saying that. Ịghọtago so just stay tuned. Mmechakwa just stay tuned. I'm going to release a video shortly ka i wee fụ ka o si wee dọka mbala kwụ ọtọ na okwu efe Igbo doku udene mmiri malụ mmiri riri ihe ife nileni wee senite a very popular man if the video or niri zero gafe ntego ya so wuruwuru. Stay tuned. I'm coming back. Ịghọtago nke a egosi that I'm not a selective judgment or selective justice. What is bad is bad. Whether na ọnụ n'ụka ọnụ na-agwụ nwa dibịa ife dị njọ dị njọ, ife dị njọ dị njọ, and onye mejọ iwu akpara ya aka, ndị iwu kpara ya aka. Let the faith of others be his own faith. Enweghị a sacred sheep ebe a. Ịghọtago onye meta owere isi eburu. Ọ ka wukwa Ezeugo. Share this video.